Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Tọọzde, Izuụka nke abụọ n'oge olile anya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 41, malite n'usoro nke 13 ruo na nke 20. Mụ onwe m bụ ose bụrụ ụwa Chineke gị sekpụ gị n'aka nri, na-asị gị, ụjọ atụla gị, aga m enyere gị aka. Atụla egwu, gị bụ Jekọb dị nta dị ka ahụhụ. Unu atụla egwu, ụmụ Izrel, aga m enyere unu aka. Ọ bụ di nwenu na-ekwu, onye nzọpụta unu bụ onye nsọ nke Izrel. Lee, aga m eme ka unu bụrụ igwe na-akwa ọka dị ọhụrụ, nke eze ya dị nkọ. Unu ga-egbutu ugwu niile, mekwa ka ugwu nta niile ghọọ uzuzu aja. Unu ga-ayọcha ha, ikuku ga-ebufu ha, oke ikuku ga-ekposacha ha, mana unu ga-enweta oke ọṅụ n'ime Chineke. N'ime onye nsọ nke Izrel ka unu ga-enweta otito. Mgbe ndị ogbenye na ndị nna mkpagbu chọrọ mmiri, ma ọ dịghị nke dị, mgbe akpịrị na-akpọ ha nkụ, mụ bụ di nwenu ga-aza ha. Mụ bụ Chineke nke Izrel agaghị agbahapụ ha. Aga m eme ka mmiri si n'ala ugwu kpọrọ nkụ na-erudata. Aga m eme ka isi iyi na-asọpụta n'etiti ndagwurugwu niile. Aga m eme ka mmiri jupụta n'ịkpa, mekwa ka isi mmiri site n'ala kpọrọ nkụ na-asọpụta. Aga m akụ osisi sida, ụgba, achị na oliv n'ọzara. Aga m akụkọta osisi nkwụ, junip na paịn ọnụ n'ọzara. Nke a ka mmadụ niile ga-ahụ, wee matakwa. Ha ga-aghọta, tụlekwa na ọ bụ Chineke rụrụ ha, na ọ bụ aka ọrụ onye nsọ nke Izrel. Okwu nke ose bụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: Onye nwe anyị bụ onye amara na onye obi ebere, ọ naghị ewe iwe ọsọ ọsọ, o jupụtara n'ịhụnanya. Aga m enye gị otito, Chineke bụ eze m. Aga m eto aha gị ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị na-egosi mmadụ niile obiọma ya. Ebere nke onye nwe anyị na-erute ihe niile o kere. Azịza: Onye nwe anyị bụ onye amara na onye obi ebere, ọ naghị ewe iwe ọsọ ọsọ, o jupụtara n'ịhụnanya. Onye nwe anyị, ihe niile i kere ga-ekele gị. Ndị kwere na gị ga-agọzi gị. Ha ga-ekwupụta ebube nke alaeze gị, ma kwupụtakwa ịdị ike gị. Azịza: Onye nwe anyị bụ onye amara na onye obi ebere, ọ naghị ewe iwe ọsọ ọsọ, o jupụtara n'ịhụnanya. Ka mmadụ niile mata ọrụ ịtụnanya gị niile, na ebube dị elu nke alaeze gị. Alaeze gị ga-adị ebe ebe, ọchịchị gị na-adị na ndụrụga ndụ niile. Azịza: Onye nwe anyị bụ onye amara na onye obi ebere, ọ naghị ewe iwe ọsọ ọsọ, o jupụtara n'ịhụnanya. Mbeku. Aleluya, aleluya. Ka eluigwe zodata mmiri dị ka igirigi, ka urukpu zoo ezi omume
dị ka mmiri, ka ala meghee, ka nzọpụta tụpụta. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke 11, malite n'usoro nke 11 ruo na nke 15. Jesu gwara igwe mmadụ sị, n'ezie agwa m unu, n'etiti ndị niile nwaanyị mụrụ, o nweghị onye ọbụla dị ukwuu karịa Jọn onye na-eme mmiri Chukwu. Ma onye ahụ nke dịkarịchara nta n'alaeze eluigwe ka ya ukwu. Site n'oge Jọn onye na-eme mmiri Chukwu ruo ugbu a, ndị mmadụ ji anya ike na ịzụ ụzọ abanye n'alaeze eluigwe. Ndị na-emesi ihe ike na-abanye na ya. Tupu Jọn abịa, iwu Mozis na ndị amụma niile buru amụma banyere alaeze ahụ. Ọ bụrụ na unu dị nkwadebe ịnabata ya, ọ bụ ya bụ Elaịja ahụ nke ga-abịanụ. Onye nwere ntị ya nụrụ. Ozi ọma nke ose bụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.